to the ones that we got. Cheers to the wish you were here, but you're not. Cause the drinks bring back all the memories of everything we've been through. Toast to the ones here today. Toast to the ones that we lost on the way. Cause the drinks bring back all the memories, and the memories bring back your. There's a time that I remember when I did not know no pain, when I believed in forever and everything would stay the same. Now my heart feel like December when somebody say your name. Cause I can't reach out to call you, but I know I will one day. Everybody hurts sometimes, everybody hurts someday. But everything gon' be alright. Gonna raise a glass and say, here's to the ones that we got. Cheers to the wish you were here, but you're not. Cause the drinks bring back all the memories of everything we've been through. Toast to the ones here today. Toast to the ones that we lost on the way. Cause the drinks bring back all the memories, and the memories bring back your. My way groweth drear, precious Lord, linger near. When my life is almost gone, hear my cry, hear
nke nnọbụ n'emme akwamozu papa anyị nwanne anyị nwoke ọga anyị nwoke na nna anyị ochie onye nke otu ọjọọ ọbụsị n'ọkụ ya jee ebe eze ebe ọ na-adị owedaba olubachita joy a ga-ewe nna pie amana m ebusuka mmadụ akwụkwọ eji nwa ya leta ka ndị egwu meji ọba aka okwu ọkụ ezi omume bụ afọ Ogbefi ndewo ọ ga-asụ anyị ka ịkọwatara anyị Ọraneze onye bụ abụ m Ogbefi ga-esi Ọnwụanyị ogede ikwere ezu n'aka abụ m onye amụche ndị ụlọ na nkwere ezu n'aka na oyi dịka Anambra. Ndewo anyị hụrụ nnọọ ka isi agbagharị kemgbe yesterday fụ na ihe gara ọfụma ke ka yesterday si wee dị sa ọ dị mma na ndị mmadụ bịa ikwu na ibe anyị ndị anyị na-agba nwekọ ibe ndị ọgọ na ndị nna ochie na ndị nwadị bịa. Ndewo kọwatụtara anyị ka o si bie ndụ ya mgbe ọ nọ n'ụwa ya bụ nwanne gị nwoke nke rapụrụ anyị. Nwanne m nwoke bụ Ambrose UBMS nwa ọnwụrụ anyị dị ndụ a n'uche mmadụ n'obi ezigbo ndụ n'anya mmadụ nke anyị nwa bụ nwanne ya ime ụlọ ma obi ezigbo ndụ igwe ezigbo ndụ a ṅomite ndị mmadụ kọgharịa ndị mmadụ ụfọdụ na onye Chineke nyere ya na nkụzi bụ ibe bụ aka ọlụ a na mpụta ụwa ya ọ maka nkụzi ka ọ ji ezu n'ụlọ akwụkwọ gosi anya wee mebie na o mesịrị retaya na nke gọọmenti ọbụkwa nke ndị aka mba iche ndị private na ọ nọ n'ime kwa anwụ so na ndụ a dị mma nṅomi onwere onye ọ na-ese anya na ya onwere onye ọ na-eri nke ya ejiri o jiri bụrụ mmadụ ya n'ụlọ na polisi na-achụ ya ma ọ ka ọ gbaa witness ọ ibe nṅomi ka ọ bụ. Ndewo ekwana ihe ga-agwa ndị ọ rapụrụ gị na ha n'ụbọchị taata dịka okwu mgbamume ebe ma agwa anyị na nwanne m nwoke ka ọ bụ na anyị ga-ebibi ma ibe ọma adadị ka mma ka ọgwụ ọ bụrụ na obe ka isi dị mma ọ dadị mma ka ọgwụ ọ bụrụ mmadụ dị mma nwụ ọ na-ewute tumọ ọ na-ewute anyị na ọ rapụrụ anyị maka na ibe anyị ka mụta n'aka ya aka erikwa nne uru ọka agbakwala anyị aka erikwa nne so na anyị ga-ebibi ya ma nọ ka o si sọ Chukwu ka Chukwu si eme ibe. Ndewo ị mere ka anyị mata na Chukwu wetara ma Chukwu wekwara ọ ga-adịrị anyị mma o. Ndewo, thank you sir. Thank you.
ọ ga-asọ m ka anyị mata aha gị na ndị unu bụ
onye a na-anụ ebe Adamụka Abambo Anene Onyele Mr. Okito Chief Okito onye ọka Chief ndewo kekwana okwu ole ma ole ị ga-agwa ya bụ ndị o metụtara n'ụbọchị tata ife m ga-agwa ndị anyị bịa n'ụbọchị tata nọ ndị Nkaba ga-enwe n'ọnwụ bụ ọbarịkọlụgo onye n'onwere onye maara oge nke mụnwa na-ekwu kịta amara m oge nke ya bụ fanwee ndidi onye anụ nwere ndidi na-eli azụ ugbo otu a ka ọ dị. Ndewo imeela. Thank you. Wọ́n ní
The good neighbor, but not special. I guess I don't know. Good neighbor. Oh, yeah, okay. A friend and the colleague. I had a very close one with their house. Now, who is the business? What happened? They feel about that. I was the I want to tell me, did you eat before that time you told me you wanted to go? When you were running back? We ate and we did again. We are on a backup plan. They came yesterday to represent the club. Yes. They came to so they didn't come now. They should eat more than I thank God now. There is a man. None. I'm a good civil service commission. Okay. I'm a family. I was to buy on your loan. You told me alone. How would you go? Manuna na kanti ya mwana unyana. Olanya kunyeriwa. Aina asika chineke na bata probi da na Jesus. Welcome. This service. Oh yes.
Clarify kò ní fẹ́ wẹ̀wẹ́ wẹ́ẹ́ sínú kún náà kún ní èso rà bẹ̀ kakọ́ ọ̀nà ẹ̀mí tó sùpọ̀ àbọ̀ afa just ká sí bọ́nyẹ̀ wáyé. Ṣé Nánú nù. ọkọ̀ ọ̀nà? Nánú nù. Ká
Electricity committee, Joint Action Committee of Development.
That's a habia. You to your papa name. Okay. Wow. Oh, we are giving back. Oh, yeah. Thank you. Let me
Vamos a
Also
ụkọ. Ezi nwaanyị dị ụkọ. Ezi nwaanyị dị ụkọ. Ọfụma. Thank you.
Thank you.
onwere ụfọdụ mmadụ ga-agwa anyị gbasara nna anyị anyị kelele Ugweri family bụ ndị na-akwa nwanne ka nwoke na pastata n'ihi na n'ofu aka anyị kelele mgbe ọ gbajuru dọlụ m onosiwe gbapụta osie m with obi advice and everything wee nye m obi siri ike ụbọchị ọnwụ mana mara m n'otu oyi esi ihe mmadụ ebe na ihe niile Chukwu every situation always have to give God abụ m ọ masị mmụọ bụ Chineke enwere otu o si ihe niile legacy nke I will try my best to uphold enwere m nkwa ndozi ike dịka ezigbo nwa nwa ya nwoke ihe ọ bụ na m ga-ekpofu ya because ọ bụrụ na Chukwu tụpụtara wee were m tinye n'aka ndị ezinụlọ ana ma m n'ihe m ga-arụ amenet abidobere ọdịnihu onye nwe m gọzie gị n'otu aka nke gbado okwu ma omume ị ga-enye ndị mmadụ gị na anụmanụ taa na-asị na anyị ame-ebe akwa dịka ndị na-enye olileanya dị ebe ọ na-adị ọ nakwurugo ya and ọ nọ ọfụma because ama m na ụbọchị nke taa ọ ga-adị ihe na-eme ọ maka anyị gwa ya ka anyị si kwesị ekwu ya na ọ ma na ndị mmadụ bịara ndewo imeela thank you nwanyị ọma ndewo ahụrụ m gị ka a na-etu gị nwanyị ọkịja ebe niile maka onye si eme ka ude si akpọ ya anyị sị ka anyị were ohere amata aha gị na onye bụ afa m bụ Gịnịka Ọnwụanyị nwunye Ụzọdịmma ka eko si aga n'ụbọchị taa ihe niile na-aga ọfụma dịka nna di m bụ onye udo so ihe niile na-aga ọfụma akwamozu ya gara ọfụma onye udo ka ọ bụ and akwamozu ya was peaceful gwakena anyị ka gị na ya dị mgbe ọ na-ebi ndụ ya n'ụwa maka o si were gị n'ezinụlọ ya mụ na nna di m adịka mgbe m nụrụ ọnwụ ya ọ dị m ka ma na-alọ nlọ ịghọtago ọ dị ka ya si na nna alọ nlọ na nsị Chineke
n'oge ma ihe mere o ji wee dị otu a. Nna dị m bụ ezigbo mmadụ. From the day m batara na family a, o welu m ka nwa ya. Wow. Mụnwa wepanye ya ka mpa m. Ka nna m. Ịghọtago. Nna dị m onwere oyiri. Ndewo. N'enu ma n'ala. And I believe na ebe ọbụla ọ nọ kịta that he's resting in peace. Amen. He was a peaceful man. Amen. Kekwana okwu ole ma ole bụ okwu mgbamume ị ga-enye ndị o metụtara gị n'ahụ ụbọchị taata? Okwu mgbamume m na-enye ma ndị nwunye di m ma ndị di m bụ na ka anyị niile soro ụzọụkwụ nna di m maka na o biri ezigbo ndụ n'ụwa. Iwọchi ya na akwamozu ya anụwa na ihe onye a na-ekwu ka onye a na-ekwu, ihe onye a na-ekwu ka onye a na-ekwu. So agbamume m na-enye bụ ka anyị ncha niile ṅomili akparamagwa ya, otu o si eme, otu o si ekwu, otu o si carry everybody along. Ya bụ agbamume, ya bụ word of advice m na-enye onye ọbụla na the family. Ndewo, imeela. O doro anya na Chukwu wetara ma Chukwu wekwara. And ihe Chukwu ama ha adaghị eme. May you so rest in perfect peace. Amen. Thank you. Ọ ga-aka anyị maka egwu ọra na eze afa gị na onye bụ. Ọmụnwa bụ ụzọ dị mma Charles Ọmụnwanyị. Bịakpala m Grace. Ndewo. Ka o si aga? Ọ bụrụ sọ ka o si aga na ọ gasigo ọfụma. Maka na eri ụtụtụ, eri nyaahụ, eri nwanne nyaahụ ebido since Thursday evening ebido ndị mmadụ ju ngwakwa mbuchi ya akwa azụlị n'obido ole from school ebe ọ lụrụ ọrụ na nke Esidas ibe wee mewe ndị mmadụ bịa igwe bịa ụmụ akwụkwọ kwa ya eje esi wee bịa kwa ya ọfụma na skuul wee lutere Thursday evening wee bidozie proper na bia ebe a wee nye fitting burial and the last respect. Wow. Sị ka o solu ndị mmụọ ọma na ndị ọma bịatawala anyị ahịhịa ọ nwere okie mgbe ọ dị ndụ bie ezigbo ndụ dịka esi mmalị ya ọ bụrụ onye okwu na ụka. Ndewo. He's a legend. Wow. Ndewo. Imeela. Onwe ndị ga-enye okwu mgbamume ndị o metụtara gị n'ahụ ụbọchị taa? Yes. Okwu agbamume nwere ike inye bụ na anyị ya na-enejele anya ụdị ndụ, ụdị ezigbo ndụ obi, because na he left so many legacies for us to relate. Wow. Worthy of relation. Ya bụ na anyị so onye bụ nso ọ tọgburu anyị ụwa na the sky abụ our starting point. Ndewo. Onwe ndị eze ekene gị ga-agara n'ụbọchị taa dịka ihe niile gara ọfụma maka ile anyị fụ na weda dị oke, mmiri ezoghị, anwụ achagbakwala onye ọbụla. Goes to God first of all, who made heaven and earth. He's the one that made all these things possible. Ọ bụrụ n'ike aka anyị, ọ bụrụ n'ike aka anyị. Abata m pụta ulu on Wednesday before the burial, one man came na amụ ya dịka onye na-achụ mmiri na-ara mmiri. Ọ bịa isi kedu onye kpọkwala ya ka ọ raa mmiri ka ọ chụọ achụ na dịka etu okwukwe nna m si wee dịgo Ambrose ibe emesọ nwanyị na o believe ọkwana n'ụmụ ebe a and they believe no onye kwechi ekwele o wee bụrụ na anyị nọlụ wee bido since Thursday ebido wee at this moment Saturday evening I know now. Nothing like rain, not even a drop. I hate you for security. And no more any idea. Wow. Everything went well because NNMS or Let's say they can go more than the ya was in Bomala. I know you want to say. No more any yes. And don't miss later.
so na etu o si chekwagide anyị gbazigidela anyị dịka mgbe ọ dị ndụ o believe na nkịta ọ nwụtara anwụ na ọ nọnyekwara anyị anyị bụ ndị Katọlik kwenyekwe na ndị dị ndụ na ndị nwụrụ anwụ na-emekọrịta so ya bụ mmekọrịta ka anyị n'etiti anyị na n'etiti mgbe anyị na-achọ ise foto na mgbede a ekwu m sị mba na ya esere foto sọọsọ na ya esekwa foto ya na mmekọrịta anyị na ya ka ọ ya adịgidekwu etu a wee rue mgbe Chukwu ya akpọrọ onye ọbụla n'ime anyị na-efu n'obi because one day we must go back to our Creator. So I pray na ya bụ unity dị mgbe ọ dị ndụ adịkwa bind anyị together with equalizer ruo mbọsị ikpeazụ. Ndewo. Amen. May his soul rest in perfect peace. Amen. Thank you, sir. God bless you. Nwoke ọma ndewo. Ọ ga-asọ anyị ka ịgbakene ọranaeze afa gị na onye bụ. Afa m bụ Kenechukwu nwa late Ambrose ọnwa onye nke anyị ụbọchị gara aga. Ndewo. Gwakene anyị ka o si gaa. Ọ gara ọfụma ọ gara n'anya ọyị ọ kwesịrị ịbụ ka everything went perfectly well and we thank God for that. Ndewo. Gwakọna ihe ị mụtara n'aka nna anyị mgbe ọ nọ ndụ. Agụ ife a mụtara n'aka ya ịma na enwe ike vidiyo anụ abụrụ a very lengthy one, you know. Amụtara m a lot of things n'aka ya wish na abụrụ things that you can just say like that, all things you can apply na every day of na all activities you na carry out every day of your life, you know. Onyanwa bụ the basic anyị ji wee amụ ka esi ebi ndụ. So ọ gasịa Chukwu nyere anyị ndụ anyị afụnyanwa n'onwe ya kụziela anyị ka anyị esi ebi ndụ anwa Chukwu nyere anyị. Ndewo. Gịnị bụkwa n'okwu mgbamume ị ga-enye ụmụnne gị na ndị enyi n'ikwu n'ibe ndị o metụtara gị na ha? Okwu mgbamume dị na ya bụ na anyị ncha niile maalụ ka papa anyị si ebi ndụ, anyị ncha niile maalụ n'obili ndụ dịka onye otu Kristi. Obili ndụ ya ọfụma, ọ gba mbọ dịka mmadụ ka o mee ezigbo omume, ka o bie ezigbo ndụ. So agbamume anyị niile bụ inekwasị anya na ndụ obi ka anyị gbaa mbọ ka ndụ anyị dị ka nke nyanwa maka na ụdị ya adịrị adị. So agbamume anyị abụ ịgba mbọ ka ndụ anyị nwa dị ka nke nyanwa. Ọ ya enyelụkwa aka na-agbaziri anyị even now ọ na-anọrọzi anyị even nkịta anụnwa ọnwụgo anyị nekwasị anya n'omume ya mgbe ọ dị ndụ ọ ga na-enye anyị reflection on how to live life still. We say thank you. God bless you. Thank you, sir.